get go n'Enugu because they promote your city movement agenda. Well, what are drogi? Yenji agwagi oku, yenji we try this message today, Buna. I want them the capacity to respond to you, particularly for saying that ndị Igbo lack knowledge. Ọmụwabu Chief Emeka Agba, dagburu enyi, one of Igbo land. Ejim authority, echichi echiri mu na Igbo, as the defender of the youth in the Igbo land. We're now going that now he get retract that statement, he get withdraw that particular statement. He make it. It's Igbo lack knowledge. He ain't to retract that statement. Put that now. He can under the influence of microphone. A married female. Igbo does not lack knowledge. I'm going to lack knowledge. All people like you will be Cubana. Boy, and what knowledge. Because you were privileged. Hugidas, I'm a Mumbai area 11. As of 2001, by the Caribbean Abuja, as of Kinaro, area 11, Ibiza. Okay. So, I know what key you were with the audacity. Through the support of the people. Now it's somewhere Kubapanogi. It's somewhere Kubagi with my patronage. You have not patronized me in anything. But in all your establishments, starting from area 11 to Cubana Club, everywhere club now, season 2. Mwibidoria, it's one of your biggest patronizers. Miracle down to Victoria Island in Adeolo Deco before he led the place to Maradona. And I'm here when pictures and proof. I'm one of your highly celebrated patronizers. And do Igbo Kambo. When the Igbo Nina Anya, Makwaya Igbo. Makwani Igbo ina Karibi Igbo Dr. Namdazik Iwe. Igbo Doctor Igbo Chief Emeka Odumegwu Ojukwu, Igbo Salwis Ojukufa, Igbo K.O. Mbadiwe, Igbo Chinua Achebe. Imokwa na abia na knowledge in the world no nwere before a full tribe ka Igbo nwe knowledge no siri ike. Because na asị na nwata riju ahụ ọsị bịa aka nwa. Iri jigo na ahụ enye gị ego ị na-eri ego ị na-amagharị. Mana ihe m na-agwa gị bụ na retract that statement na ndị Igbo enwere knowledge. Unless ọ gị nwa bụ onye nwere knowledge, gị nwa bụ Obi Cubana. Unless ọ gị nwa bụ onye nwere knowledge. And otu gị nje ene gị anya ka onye nwere knowledge. That's why. Ịnọgidere nnọọ ịpụta ịmanye na mmiri ịmarọ the death gubie because na swim iji tube ịchọrọ iji tube wee gwuru osimiri jewezie. Well, in 48 hours from now, now work this message. Retract that statement equal against Igbo and Igbo knowledge. In with the rights to affiliate politically as a people, as a person. In with the rights to carry out any political agenda in favor of any candidate of any political party you wish or you choose. In with the rights as an individual. You have the rights. But you won't hold the rights, it carry the collective intelligence of the entire tribe. Only won't hold the rights. And the end this morning, but today is Saturday. I believe to hear this message. I know this message live. Only one on social to forward this message to Obi Cubana. You got to go. Nigeria no win na or the Kanye no Abuja Mbabacha who Abacha. And na Abuja as of 1995 and Rogoma Abuja and Wefo.
unu biachara anọrọgo m Abuja anwe ifuru mgbe mma few properties nọ na Abuja as of then. Okay, so for you to just come out to say na ndị Igbo enwere knowledge because na the president emere gị a director of a particular movement is an insult to the sensibility of the entire Igbo race. Igbo who in the Britain bịara n'Igbo na-eche Igbo with their natural intelligence wee sọ gịnị dị ife a maka na Igbo gbadoro to ebe nwoke a na-akpọ kedu nke a na-akpọ Opopo of Ojaja ndị wuru ụzọ mgbe gboo. Ọ bụrụ na Igbo enweghịzi knowledge, ndị onye nwezi knowledge na Nigeria maka people like you dị na-agba enigwe abele face ebe ọ na ifuru ego ije lachara ị na-alacha ego na-aga ifuru ego a ga-eme ndị akpọwazie gị Judas onye a ga-akpọ gị ọ bụrụ na ị chọọ iri onwe onye nyere ego ịnara ya ego rie but ịkparị na others because ịpụtakwu na Igbo enwere knowledge including myself you are insulting me. So ekwuru m ya and I didn't mix word and ekwuru m ya with every audacity and authority. And if you don't know, ana m ekwu from the authority that is bestowed to me as a daburuye of Igbo land. So withdraw that statement within 48 hours and publish it in the national newspaper. Na Igbo adho Igbo here ekwuru about Igbo enwere knowledge. Withdraw the statement and continue with whatever political movement or agenda you are carried out. You're entitled to that. But don't come to an entire Igbo land to mock them. Igbos have been mocked enough. If you don't know, people like you are being used to mock the Igbo people. Okay? Igbos have been mocked enough. To me, I am a nationalist. I am for the unity of the country. But I cannot insult any tribe, even if I am giving 100 billion naira to do so. I will not do that. Reason why? Because I have to respect people. So if you are now a saboteur among us, being used to discredit or to denigrate us, then we have to find out about you. At the end of the day, let's forgo your position as Igbo man. If you open the brother Igbo, you the brother Igbo, and you mara you open in the kuzi, and you bagging kitty. But they put that on national television, Igbo knowledge. I don't think we will accept that from you. I don't think we will accept that from you. Opportunity ni nwere no why ego ni nwere on the Igbo mere ji we nwe. Ebe anyị na-ahụ azụ mgbe ibidoro nwewe azụ amam mgbe ibidoro as humble as ị na-eji akụkọ eko azụ this barbecue fish amam mgbe ibidoro obe ya na area 11 ebe ahụ ibidoro hụwa azụ na area 11 mgbe anyị na-agba club there as of 1997 1998 mgbe e nwere verdict next to ebe ahụ ịmahụ ka ọhịa dị ebe ahụ dị unu ncha pụtara opportunist dị chaka unu ncha niile anyị nwebere abacha 1 million man march na Abuja anwa. I was the youngest of that campaign then. So you were put out when a national TV we kwuo na ndị Igbo abụrụ mmadụ. Ndị Igbo enwere knowledge. Igbo that is over 60 million people. Enwere knowledge. Ikwu onye anababegi. Nababegi comfortably na aja eze gị. Maka na eze gị anyị na aja dịka ọ dị ọbụghị ọchị ka ị na-achị ya nwa na ọchị eze ka ị na-achị oyire uke ekpere umanụ Obinna ihe egbu oyire uke ekpere umanụ a na-akpọwa Obi Cubana na-akparị n'aja eze nwa mgbe dịka nwa ogbenye dịka Chineke mere ebere through the patronage ụmụnne gị bụ ndị Igbo na support ụmụnne gị nyere gị ha akwalitewe elu maka ọ na-abịa emechi ihe ndị mmechi ahịa abịa na nke ebe ị na-ahụ azụ patronize gị taa azụ patronize gị taa azụ emepe klọb ndị Igbo abịa were ego go mmanya nye inwe weta ego
Ineko. Even na ebodo awuru Yoruba Lagos no. Ikpata nwuru ego ebe a. Akwa ịbịara here now. Akwa ịbịago n'uchu ego ya. Ikpata nwuru. Apart from ndị Igbo ebe a, nwe ogodo onye bịara nye tụnyere iwu na club ga ahụ ndị Igbo. So ndị Igbo nye ndewe ego, nye ndewe ego, nye ndewe ego, nye ndewe ego, nye ndewe ego. Yegide gị ego, iwere nwee ego. Ihe ihe ejizi wee kene ndị Igbo epụta na TV wee sị na ha enyeghị gị na ha enweghị knowledge. Ego one ka akwụrụ gị ihe nwa ị ga-eji wee rere your tribe and your culture. Ego one ka iji aba mba nwa. Ịmakwa na ego a na ị nawakwa na ị ga-arapụ ya wee nwụọ. Ịmakwa na ihe anyị na-eme na anọbe ịmakwa na ọ ire your birthright. Ego ego enyere gị naanị iji si gị ekwopụ gị ga-emechekwa ihe ndị a nyere ego anwa ga-emechekwa n'ụwa ha. Ego anwa ha megirigide ike agwụkwa ha. Ụwa na-efuru nwere onye mere bụ the highest. Ego a enyere gị naanị eru nwoke ịgbakọ ego niile enyere gị na dọla oru nwoke ego ofu ndụ tigoro wọchị gbara n'aka. Oru ka ego ofu ndụ jigoro wọchị kpewuru wọchị a na-agba n'aka. Ego niile ị nwere azi Obi Cubana otu obi nna ihe egwu o nwere nke ruru ka ego o nwere ndị nwere wọchị ha gba n'aka ogoro ihe niile iji hụrụ mmadụ. So nnụ ka ị na-eko ihe anyị na-eko. Ọkwa ikekwe ị na-agba Rolls Royce ị na-agba nka. Ọkwa dị mmadụ wuru Rolls Royce anyị na-anya. Mkwari na Charles Royce and Henry Royce bụ mmadụ ka ha bụ. Ndị nwere Rolls Royce a that form partner in 1903. Ịma ka ha si meet onwe ha. Ịma how Charles Royce and Henry Royce met themselves and become partners and form Rolls Royce. Ịma who is Charles and who is Henry. This were human being. Ị na-anya kwa Mercedes ọha mmadụ. Ebe ị na-eko uche ụmụ ihe ị na-anya ka eti ka ndị nwezi brand ị na-epromote ga-esizi ị na-epromote na-amaghị ama. Ihere m ewu Obinna ihe egwu, ihere m ejuo anya, ihere m ekoo anya. Ijere National TV na-ekwu na ndị Igbo enweghị knowledge. Igbo nke dị nso wee wụrụ na knowledge niile na mbụ n'isi m kịtịkpalachakwa gị anya. Ọ bụrụ na m amaghị onye one on one masị na m amara mana kedu ka a child of a humble beginning like you, because na Chineke tụriteziri gị enu through the support of the same ndị Igbo iwepụta na-ekwuwachi ọnụ na-ekwuri ọnụ gị fịakwa gị tụfịa gị. Igbo enweghị knowledge. Ikekwa ndị nọ ebe ahụ ijere kwuo ya I don't think na ị ga-apụta nwu na Anambra ebe Charles Oludo wee gọvanọ egwu ekweghị na ọ n'ihu ekwu ori okwu ahụ. Ikekwa ebe ijere o nwere ndị ga-tolerate gị, people that you can intimidate. Anyị nwawu Igbo Anambra ndị anyị nwawu isi Igbo. Ị gaghị abịa nwu na Anambra steeti kwuo ori okwu ahụ ndị mmadụ agba gị nkịtị na ebe ka ị ga-esi were kwu ụdị okwu a. Ọ bụ na i kwuru ya ọ dị ka m nọrọ na stadium dị aga m make sure na m gbara mbọ retract the statement. Ị na-ekwu na Igbo enweghị eze. Ọ dịkwa ntị njọ o. Ọ dị ntị njọ mgbe m nụrụ okwu a ekwetaghị m na i kwuru ya. No, kịta aka m na-watch video wee fee ebe one lady na-ekwu okwu uti anya mmiri ihe Obi Cubana kwuru maka ndị Igbo. Nwaanyị ụwa ụmụ gị ịmụchara kwa na Nigeria ka ị mụrụ ha ọ ịmụgodo ha na London. At the end of the day ọ ndị Igbo ka ha bụ ọ ndị Igbo. So mgbe ị na-ekwu na ndị Igbo enweghị knowledge, amamụdị knowledge ị chọrọ ka anyị nwee, ị chọrọ ka emekwana ihe mere Igbo na this country na nwere onye mere ya ga-akwụdo. Igbo edara gburisie na mgbe a na-anụ ya mebicha ihe ndị Igbo niile. Still ndị Igbo gbagide mbọ with their knowledge, gbagide mbọ with their knowledge wee kwudo. Ya ka egwu atụghị gị Obi Cubana iwee pụtasị na ndị Igbo enweghị knowledge. Nwoke ịma knowledge. What do you know as knowledge? So knowledge ife iluru na maka na ego egotenwu gị makwana ịwụ ngwa agha akpawara onye kwụọ n'ogoro.
Oh, the Kagin Paparibo. Or the Kagin? Only you when you bought him, I put to easy, you know. But the Rokunana. A guy have a Kero, buy a good. What the Gego, or do you know that might use iPhone? iPhone nti ekwoku e man gote mu ejegizo maka na nwugo ndi kwurugi ụgwọ si gị ga nwa na kwa nwa use onye iPhone not so Samsung odenu ndi ki ga dey use so you have a choice and enye ndi mere maka akpiri ego gị ndị limit your choice akpiri ego ida akpiri ego nkono nwere nkono ego limit your choice to things yen na agwa gị bụ life adịma atụrụ gị asị and I'm not insulting you neither am I trying to say who you are not. I have known you for over 20 years. I've known you. And I have patronized you. And that I'm one of your biggest customer anywhere, anytime, any day. They're going to contribute to your business. It's enormous. Since in the mother, one naira gets in my hand. But I have been patronizing you all around. I've been patronizing you. So as one of your biggest patronizers, or even the smallest of it, can know as only when we hear you watch your fully true. Hi, na you could run. You could get a sin of Holy Bomotarago. You could run. And when I want a cool now, see a Patreon, a Pereumano. Ha! When I got a cool. Onye mmadụ anwa na Nigeria karịrị onye Igbo. Ụmụkwana Igbo ejecha agwụ nọ na Nigeria. That's not ndị Igbo that na this country called Nigeria no unity. Igbo the unifying factor of this country. Ụmụkwana ebe na ndị na-agbasa Igbo mgbe abụrụkwa n'ebe a ka obi. No, the combined might of America and the rest of na-agbasa Igbo, sorry, combined might of Britain and even America. Depends on who is in the administration, like Barack Obama and Joe Biden, in combination with the late Queen Elizabeth. See today, on there, Nabasa, Ibomba. On there, Manoburu Nibochia, Nigeria. This country will be one of the greatest countries on earth. Have been since independence. Where would I nekwasi Igbo? In order to punish Igbo, and in order to make sure that Nigeria reach to the heights that Nigeria ought to have reached, I will make sure that Igbo, even now as we speak, they are fighting to remove Igbo from the three major tribes in Nigeria, Afon, Nigeria, Igbo, outside Yoruba, South, North, East, and the West. Okay, that's what they are fighting now. Now they are using it South to replace. Can achieve to replace in Igbo. If you don't know, can you instead of any win on that number 3 position among the 3 positions in on here, and I chose you with a South we replace yeah. Oh yeah, one for your information. Now also Achigo Obasanjo Chiri from 1999 can Koragi Ezegi Nacharedi can Kawaragi Obasanjo Achigo from 80 years from 1999 to 2007. When I was at for 3 years, from 2007 onward to 2010. Fortunately, I would only rock 8 years there. Going South, chair for 6 years. Because he was stopped by Onya Hausa. Onya Hausa will play again, chair for 8 years. Now, no go Yoruba now. Yoruba GF, now Ghana 4 years. Now I file for the election, which I wish him luck. Or win the election, no man 8 years. If my A plus for 8 years with Obasanjo, 16 years. If I call 3 years, Onya Hausa na Onya Hausa na 8 years, Onya Hausa and cause Onya Aburo 11 years. Then if I call 6 years, Onya South. In all, Bamun Konyi Igbo. Bamun Igbo I go for even one day. Nasorok. Kitchen Onyi Igbo no Nasorok ada go ndi Igbo. Ina jeza akwari yere me ko anya yewa Obi Cubana
cherukwanụ Obi Cubana ka ọ gịnị o kwuwakwara ọnụ ebe a na ndị Igbo lack knowledge ya na ndị Igbo anyị amaghị ihe unu ma na asụọ ya n'oyibo etu ọ dịka ya sị na onwe ha wait nya ndị Igbo anyị amaghị ihe ma gị nwa bụ Obi Cubana ngị nwa ịbụ onye Igbo ịbụkwa na onye Igbo ndị Igbo anyị amaghị ihe maka na ha jụrụ iri ajọ anụ ije buru i wee chọọ ka ndị ụmụ nwanne gị soro gị rie ajọ anụ ụmụ nwanne gị sichaa na ha achọghị iri ajọ anụ a i wee sizie na ha amaghị ihe ngwanụ nsogbu adịghị ka anyị manụ ka ajọ anụ anyị na-eri ebe ọ ga-eduba gị biko ka m mara ihe unu che na ihe niile nwoke a kwuru ebe a unu echekwa na ọ gwatara Obi Cubana ihe niile ọ gwara ya ebe a biko nu ndewonu ndị be anyị biko nu unu echezọkwana ịlaiki vidio a biko nu shiekwanụ m vidio a sọbskraịbụ ọnụ to chanel ma ụmụ nwanne m ndewonu ngwa ka ọ dịnị o